ọ na-abụ nna afọ ife a na-eme kwa ụbọchị n'etiti ndị ntorobịa anyị, ọ na-agba m anya mmiri. Ndụmọdụ ka m na-enye ụwa, ana m anwa oke m, am contributing my own quota. Onye ọbụla tinyebe ọkpa na bọọlụ amara ọkpa ya enye goolu. Onye ruo onye na-amanye ọnụ n'okwu ka anyị na-akpọ na ife ọjọọ na efe ndị ntorobịa anyị na-anwụsị, na efe ndị ntorobịa anyị na-ana ndụ ha n'iyi, na efe ha na-ana ndụ ndị mmadụ n'iyi, na efe ejide obodo anyị na-emetọsị. Enyechago m wee fụ na ife kpatakwa na efe ọjọọ na-abawanye kwa ụbọchị. Ọ na-eto 4, 8, 12. Ife ọma na-agbago 1, 2, 3. Ife ọjọọ na-eto in geometrical. Ife ọma na-agbago in arithmetical. O nwere ife ọzọ bịa na-abụrụ na enwerozi ntaramahụhụ nyere ife ọjọọ. No consequences for evil. Enwerozi ntaramahụhụ nyere ife ọjọọ. Ka anyị kpọọ na ife ọjọọ ka anyị ghara akpọ na ajọ omume ife ọma. Anyị enwego nnukwu nsogbu ọkacha ebe ndị nche nọ. Kedu ndị nche ọ naghị ejide nwa aka asị yes na ndị a nwudere na ndị ori na onye ori ahụ ama apụtazi maka ife eji wee mee sel, mee prison, mee kirikiri, mee ife niile abụ onye ọbụla bụ a nuisance in the society ewere ya jedebe ebe ahụ. Ọ bụrụ dị shooter site ma ọ bụ egbu onye ọ bụ wụọ ya acid. Enwe ndị na-anọ na nga gbanwee, onwe ndị na-anọ na nga aka ọrụ ahụ ekwere amụ ha mụta ya. Mana nsogbu anyị bụ na ejide onye ata echi arapịa. Anyị ma so many places, Enugu, Anambra, Ọpa Iweka, Holy Ghost, anyị ma so many places ị na-anụ na ndị a na-ejide ha arapụ ha, eme kọọlụ arapụ ha. Ọ bụrụ na onye isi ndị gange ma onye isi ndị uwe ojii ma ọ mara onye amị ma ọ mara, nsogbu dị. Ụmụnne m, nsogbu dị. Na-enu nwa amadi ya n'ebe a, onye a bụ ofu onye na ndị ntọ enwude n'ụmụchi Igbo. Emechara ụnụ ya anụ ife a jụrụ ya, ọ sị na ha dị ịtọ. Ọkpa afa ya kpọọ afọ onye nke ọzọ, kpọkwa afọ onye nke ọzọ. Mmadụ ịbụ ọ gbara ọsọ enwudezie nyanwa bụ onye na-anya keke. Ewee jụbịa ọsọ na 3 years ha megoro ntọ. Ndị nche na-ajụ ha ajụjụ, eche ma ha ka ajụ ha ebe ha na-ebuje ndị ha na-atọrọ ọsọ ego ka a na-anarụ ka ha nwee connection with ndị na-egbu anụ mmadụ. Ọ ife ndị a ka ekwesị ịjụta ha, maka ọ na-abụ ife akwụdebe ya. Enweta onye na-agwọ ọgwụ ọjọọ, o ya eji kọntaktị ndị ori. Enweta ndị ntọ, ha na-eji kọntaktị ndị na-ele anụ mmadụ. Otu a ka ọ dị. Kedu ife ndị ntorobịa ji anụ onwe ha n'iyi? Enwere ụlọ ndị uwe ojii nje wee fụ na DPO n'ebe ahụ anya ya niile dị n'ego. O wee na-akwado arụ na mpụ dị iche iche n'ogbe ahụ. Ọ ndị uwe ojii nọ n'okpuru ya na-akọrọ m. Enwere ndị IPO jicha kesisi dị iche iche na ọ na-abụ ego bara anya aka ọkwụrụ ọtọ kpodo kesisi n'ala. Onye dị otu a ndụ ya ọya atọkwa atọ. Onye dị otu a ọkwa ego ọbara ka ọ na-eri. Onye dị otu a ọkwa abụmọnụ ya echi ndị ezinụlọ ya ahụ. Odebe ahụ na ọ na-enweta ego. Mgbe anyị nwere onye furu ego n'anya ma ọ bụ onye ori dịka onye uwe ojii ma ọ bụ onye isi ndị uwe ojii, ụnụ afọ na nsogbu dị. Na ọ na-abụ ọnụgata onye ọda si nwụtara ya ndị keke mmadụ 40 eje kpokọta ha from nowhere, ịdara iwu. Onye ide 1 million kịta, onye ọda eje nwude ndị aka ha dị ọcha, ụmụ mmadụ a na-ebe. O mgbe ozi ruru Commissioner of Police ntị na anya bụ steeti ka m ghara akpọ n'afa, o wee bịa kwuo na ọtụtụ ndị keke ma ndị ugwu a na-enwude ụmụnne ha ndị amị na-abịa agbapụta na ha ncha na-ewetara ya rịpọt. E wee marụcha na onye a na-eme ife a na-enweta rịpọt wee gba nkịtị. Ife nji na-ekwu okwu abụ nọọ ife agbata na ife ọjọọ ji wee na-abawanye. Mana gị nwa bụ onye uwe ojii na-abịa ijide ndị ori rapụ, ịma ma nwanne gị ka a ya egbu echi. Ị nwere cousin, ị nwere nephews, ị nwere nieces, ị nwere uncles, ime onye a ya egbu gị nwa na onwe gị ndụ gị ọ dị safe. Ndị uwe ojii a na-ada agbagbusi n'iro, ndị a na-agbagbu ha ịma mmadụ onye ejide gị wee rapụ. Anyị jide nkwụ elu na ngwọ gbakọsi ọnụ, ọ bụrụ ọgbara igbogharị amarọzi onye bụ onye. N'enyi ya nọọ aha ịtọ ka o megoro ntọ. Ụna ama mmadụ one anagoro ndụ ha n'iyi. Ụna ama mmadụ one onye akịta adakpo nwaanyị repuo nwa agbọghọbịa, onye ahụ ọ ya akpọ ndụ ya asị. Nwa agbọghọbịa onye adakporo ma ata ha atụ ma ahụ ha ahụ otu ọ dị. Kedu ife onye aka ya eji ndụ ya mee? Ife ụdị nwa agbọghọbịa ọkpọ ndụ ya asị, kpọọ ife ọbụla bụ nwoke asị. Maka enwe nwa agbọghọbịa ya afọ arụ na-afụ ya ofu otu a, ihe ama ife ọ gabiga. Maka ọtụtụ n'ime ha dị ekwusi na adakporo ha maka stigma, maka okwu ya gosi iri ya, ụmụ nwoke agbara ya ọsọ. Ife zoro ezo n'okpuru anyanwụ aka ya apụta ife. Enwere onye ọbụla na-akwado ife ọjọọ Chineke ama ata afụfụ maka ife ọjọọ karịzị. Ije cheke statistics ịfụ na Nigeria out of 195 countries enwere n'ụwa, Nigeria na rank 27 na the whole world.
na ndị kacha nwe highest number of prisoners. Nigeria na rank 27th na the whole world. O ife magburu onwe ya out of 195 countries in the world. Ka anyị jukene na onwe anyị ajụjụ. Ọ bụrụ na in early 70s and 80s a na-abụ enwudo onye ori eke ya na drone gbagbuo, adamekwu na ọka egbubezi ha maka enye mmadụ obere oge ọgbanwee. Enwe ndị banye n'ife a maka agụụ, enwe ndị banye maka na ha na-aṅụ mkpụrụ mmiri, enwe ndị banye maka na ajọ otu. Ọ dụrụ ha n'ime afụna m ebe ndị ori na-ezu ori achọ igbu mmadụ, ofu onye ori asị ya mba don't shoot. Ịfụna ka ndị nwee good mind n'ọnọdụ ka o ji banye na ya, mana ọ dụrụ justified, enwere ọnọdụ ya eme ka mmadụ banye ife ọjọọ ka akụọrọ ya aka. Ife dị mkpa bụ ka anyị marụ na ka anyị esi wepụ ndị ntorobịa ya aka n'ife ọjọọ n'aha ịtọ ka o megoro ife a. Ịpụta na prison dị na China, ndị be anyị kalị ọkacha ndị Igbo. Ịpụta na Ghana ebe a, Cameroon, otu aka ọ dị na UK, ije na India, ije Dubai, ndị be anyị kalị. Otu aka ndị aka ji akụ, ndị nna nna anyị ha kpatara ego, ụdị aka ha si wee kpata ego wee tọọ atọ. Ma ndị transporters a na-anụ afa ha, ma ndị anyị na-anụba afa ha over 30 years ka ji ego, ife dịka Costaris ha, ife dịka Ibeto, so many of them, Louis Carter ha, Kotek ha, many of them kenwe Tommy and so many others ji ego, Chikasen, ife niile anyị na-anụ jigasị ego, GUO ha, ije na Anambra, jee n'Imo, jee na Igbo niile dị iche iche. Enwe ndị anyị na-anụcha afa ha, ndị ji ego, ndị kpatara ego, amarụ ka ego ha si wee bịa, otu a ka ha si wee nwee nyaba ego. Onye ka ha ji wee tọọ atọ ghọrọ mkpụrụ ha kụrụ, ụmụazị anyị mụtazi aba taa nwa echi. Onye ka m ji wee sị ọkwa ifuru ego a na-agha, ọkwa ifuru ego a na-agafe, o nwere onye chọrọ ikwu okwu. O so n'ife na-edufe ụmụazị anyị. Ada amụzi ọrụ, ada agbazi bọyị, o nwere onye chọrọ ibu maid. Ife na-agụ madam na-agụ onye maid, ife na-agụ ọga na-agụ nwa bọyị. O nwere onye chọrọ ịnọ n'okpuru ibe ya. Ọ dị rizọtụ dị ife a. Ọtụtụ anyị fụrụ na soshal midia enwudere ha agbadago 6 feet. Egbuo ha, eti ha na 2 feet, wụọ ha seed. Ha dị eru 6 feet. No, 2 feet awụọ ha seed, onye ahụ ejebe. Ọ na ị na-anụ onu m taa, ọ bụrụ na aka gị dị n'ori, aka gị dị na ntọ, aka gị dị n'igbu mmadụ, ụdị ọsọ nya bụrụ. Nwanna, there are so many ways ị ga-enweta help onye ayọ ka onye ori mma. So many ways. O nwere ndị dị willing to help you kama not sincerity. I nwere ike ịkwụbake n'aka gị ọtọ, bukene ezigbo mmadụ for 2 months or 3 months, gosi kene na inwego mgbanwe. Kedu ife i benefit gị oke mgbe iji wee na-eme ife niile ị na-eme? Ịpụta ị na-ezogharị, imebiwu ndụ gị freely, ị nwere freedom, ị na-ezogharị. Ịchịkọrọ sim card ndị niile ị narụ fon, ị na-ezogharị. Ifu ndị uwe ojii ụlọ mmiri anọ gị, daytime ama afọ gị, abalị pụta, maka onye ori na-abụ ndị mmadụ na-abata abata ya nwa na-apụ apụ. Biko asị nke ndị ndụmọdụ a, ma ndị uwe ojii, Igbo onye agha obodo a, Igbo onye local vigilante, biko nụ ka anyị were n'ofu obi wee gbaa ife ọjọọ mgba. Ode enyere anyị aka, ode enyekwuru ụmụ anyị ndị na-eme ya aka. Maka iso ọ na-akwado ife ọjọọ mgbe ọ ya were okpu eze, ọ ya achịbakwa onye ọbụla isoro ụkwado ya ka o were ọchịchị. Enwere ma nwa gị ọya abaghị echi ka anyị napụta na ụmụazị a, ọ bụrụ ka eshutu aside, ọ bụrụ ka egbuo ha egbuo, mana enwere so many ways to rehabilitate them. Ndị a na-ebunata mkpụrụ mmiri ọkwa ndị be anyị ka ha bụ. Onye ọbụnata ọ na-azọ ọnwa n'obodo ọ nọ, egbe a na-agba anyanwụ, ọzọ pụrụ inye ego, dundun yomyom one of ndị obodo ya, anụ nganga mpi. Mana onye na-ebunata mkpụrụ mmiri ewere ya na-anụ ụmụazị ya n'iyi, ọma mmadụ onye na-aṅụ ya. Onye na-atụ okwute n'ahịa, ọ marakwa onye ọ ya ada n'isi. Onye ọ na-abi n'ụlọ na-awa awa glass house, na-atụkwa n'okwute. Chukwu makwa nke onye na-eme o. Maka inwe ike ibunata ife anacha ụmụ mmadụ n'iyi, idebe a na ị na-azụ ụmụ nke gị n'ego. O nwere ka ofu trela ejide ezinụlọ kpochapụ, a na-eti kontena nọkata otu ọ daa n'elu moto nọ n'akụkụ briji, a na-eti mmadụ ama asụ ude wee nwụọ. Enwe ọtụtụ ndị nwụrụ anwụ taa, anyị na-eti mkpu na-ebe akwa na ha anwụ ka hei ọnwụ mwute, mana Chineke gwa gị ife create that room, that channel. Ụdị ọnwụ mgbawa obi a ji wee dị, ịfụ na ife adị eme na nkịtị. Osisi ọjọọ na-amị mkpụrụ ọjọọ, nke ọma na-amị mkpụrụ ọma. Ka anyị wepụ n'aka n'ife ọjọọ na arụ na-eme n'ala Igbo akarịa na zisa n'ihe onyonyo a. Aha m brọda Paul Chigbo ka ọ dị na onye a bụ onye ejide tata bụ Sọnde n'Umuchi Igbo, Uchebakpa Junction ka ejidere ya. Punite ilu gị ọga. Onye a tata ka ejidere ya. Ihe a bụ keke ha ji ekidnap ndị mmadụ.
Keke a ka a ji ekidnap ndị mmadụ. Ihe a bụ keke nọmba. Keke nọmba ahụ. Nke a bụ plate nọmba ya. Ozugbo ejidere ya, ndị otu ya ha nụsokwara anyị ezigbo ọgụ, pịakwuo mma bọtụl. Na-ekeke a n'elu keke na nọmba dị ya n'iru. Ọnya keke ahụ. Ndị nke ọzọ gbara ọsọ gbanarị ya. Ha dị ịtọ. Mmadụ ịbụọ nke ọzọ gbanarị. Onye nke ahụ nke ejide. Onye a Pilot 1 ya na-akpụ ọwa. Ugbo one ka unu mego ihe a? Unu kidnap go ndị mmadụ. Sọsọ nke a bụ nke elo taa. Nke anọ. Okay. How long ka ị nọgo n'ọlụ a? Ebe 3 years. Ebe 3 years na nke ị na-alụ ọlụ a. Thank you. Kedu afa gị? Sunday Ike. Onite elu ka ị na-abụ? Sunday Ike. Sunday Ike? Ị bụ onye ebe? Onye Amechi. Ị bụ onye ebe? Onye Amechi, ndị agha Amechi, ọkụ na anụ. Ndị agha Amechi, ọkụ na anụ? Ndị akwa family m? Family m bụ Ike. Ike? Ka ebe ibi? Ebi m na Four Corner. Na ibi ebe one? Na Four Corner. Four Corner ebe one? Ọzara. Four Corner Ọzara? Ka ebe ọfịs unu dị maka unu nwere ọfịs? Ebe na Gariki. Na Gariki? Ebe na Gariki? Na Boss Base. Na dati paaki Ide. Ekunu nwe. Ka afa ndị gị na-asa alụ ọlụ a? Ifeanyị na-Emeka Nnewi. Ifeanyị na-Emeka Nnewi. Ifeanyị onye? Amara m sọne ya. Emeka Nnewi ka ihe eji mara ya? Ọ na-Emeka Nnewi ka o ji mara ya. Ka ihe ha ncha na-alụcha ofu ọlụ a? Ikidnap ndị mmadụ? Ikidnap ndị mmadụ ka unu na-alụ? Kwụsị okwu ike. Ego ole ka ị si na ị ga-enye anyị? Ị ga-enye m mlapụ gị? Ime kọl na ego ole? Ọ bụrụ na ajị abịa, ọ bụrụ o weta 20,000. Kwuo ego ole ahụ ị si na ihe enye m? 20,000. 20,000 ka ị si na ihe enye m mụ na ndị ọrụ m ka anyị wee hafụ gị. O sigo na 50 gbatuo na 20. Nke m nwere ike ịsa ya ji eweta ebe ndị